ka ike na oyimo obodo na-enarị nze nwangwu na-enarị nze nwangwu obodo na-enarị nze nwangwu onye chimere eze n'ụwa ga-abụrịrị odogwu afọ chinyere eze n'ụwa kamụ eze isi kwelu ugo emeseta n'oge chugo arịnze nwangwu anyị ebulu odu ma tụọ o si na nwata bụrụ ọgaranya igbo ka ike na oyimo obodo na-enarị nze nwangwu na-enarị nze nwangwu obodo na-enarị nze nwangwu onye chimere eze n'ụwa ga-abụrịrị odogwu afọ chinyere eze n'ụwa kamụ eze isi kwelu ugo emeseta n'oge chugo arịnze nwangwu anyị ebulu odu ma tụọ o si na nwata bụrụ ọgaranya ihe ewu m igbo donu olu eko selu odumebu n'oduma paitebe ka ịkọọla igbo akụkọ maka ife mfelo n'anya ka nje bụ oduma ọkwa nnene ife dị mma n'anya agbala akwụkwọ ụmụnne m ife dị mma n'anya bụ nwanne unu anụgo Chukwu ekesika ụwa debe ụwa ka o ji dị agbaka m mbọ bụ ego nri ọgaranya nke ụwa na-esi na Chukwu unu anụgo isi kwelu ugo ya etulili onye chi mele eze n'ụwa na eze ka ọ bụ ọmụmụ ya agwalụ m ụmụ Igbo gboo na nna azọrọ eze azọ ụbọchị Chukwu kele eze ka ọ mala isi ga-bụ eze n'ụwa onye ọbụla welu didi yọba Chukwu ekwetelu n'eziokwu na overtaking is allowed mana ife edelu n'ụwa na-edeghị ya ụbọchị Chukwu kelu mmadụ mbọsị anwa ka ọ mala ife mmadụ ya bụ n'obodo ọ bụlụ maka ezi nwanne m ọgaranya ngada nwoke amụchala amụcha odogwu amụsị alụsụ egbe omee ka afụlụ n'anya wepụta ọrịa ekesi ya ntị anụ akwa ụmụ ogbenye ọga na-eme nke afụlụ n'anya o si na nwata abụla eze dịbụ o si na nwata abụla ọgaranya ife mmadụ melụ ka eji ekwute ihe agwalụ m Igbo gbuo ife eji ama ọgaranya bụ ọ bụrụ ụdị mmụta ị na-agba maọbụ ụdị n'obi n'ime ihe maọbụ ụdị akwa ị na-eyi oyimụ mmadụ one ka ị na-enyela aka mmadụ one si n'aka gị eli nri mmadụ one na-abụfa cheta gị ọnwụ ejufe obi ya ka eji ama ọgaranya ọ bata omepe geti ọsị onye ọbụla aba ịsaba a na-eli ife a na-alacha aka bọsị a na-enwe aṅụle ndị mmadụ ulisi olili wee kolu na ụfọdụ ga-ebu akpara isi wee naba ụfọdụ ga-ebu katọn indomi na ụfọdụ ga-eji ise envelopu na nna beva unu anụgo Igbo nya bụ ife eji ama ọgaranya nyakasị ka nkene nwanne m abata na Ọkịja bụ anyị tata maọbụ ilusie na Warri Delta steeti ịmalụ na nwoke sosibe akụba na Naịjirịa tata ụmụ okolobịa na-emesi ọgụ ike a ga-agụla ili osi na nwata abụla ọgaranya osi na nwata abụla ọgaranya ngada odogwu onye ọcha dala ụwa na ojii ọgịlịga ọwụwa odume Ọkịja na-ekene n'egwu Igbo ka ike na oyimo obodo na-enarị nze nwangwu na-enarị nze nwangwu obodo na-enarị nze nwangwu nnekwu onye chimere eze n'ụwa ga-abụrịrị odogwu ọgaranya afọ chinyere eze n'ụwa kamụ eze onye ego isi kwelu emesịa ka n'oge
Arinze Nwangwu anyị ebulu odu ma tụọ yo osi na nwata bụla ọgaranya Igbo ka ike na oyimo obodo na Arinze Nwangwu na Arinze Nwangwu obodo na Arinze Nwangwu nnekwu onye chinyere eze n'elu ụwa ga-abụrịrị odogwu afọ chinyere eze n'elu ụwa ka mụ eze onye ego isi kwelu emesịa ka n'oge tugo Arinze Nwangwu anyị ebulu odu ma tụọ yo osi na nwata bụla ọgaranya agwala ụmụnụ gbuo na-agwọ nwata afachi ya n'alụ maka na onye nna ya na-egbu isi enyi na-emekwa enu manị n'oge egbu isi enyi unu anụgo onye bụ High Chief Dr. Anthony Nwangwu osi na nwata bụla ọgaranya 1 n'Ọkịja achala ogidi onye bụ nwa nke isii nne m lụ n'ezinụlọ be Jonathan Ejiofọ Nwangwu bụrụ nwoke nke ịtọ oke nwa n'iso wee sibe Arinze Chukwu gụrụ akwụkwọ na Ọkịja Pilot School ebe anwa ka ọ gụrụ praịmarị ọ gụsịa praịmarị wee pasita sekọndịrị wee jebe na OGS Ọkịja Grammar School ebe anwa ka ọ gụrụ sekọndịrị odogwu ọ gụsanụ ya bụ secondary school wee jebe business studies o wee nweta admission na Delta State University ebe anwa ka ọ gụrụ akwụkwọ wee nweta nzere mmụta BSc in Business Management ọ gụsị anya bụ university maka Arinze bụ onye na-agbasi mbọ ike Arinze bụ onye ekwenyelu aka aja aja na-eweta ọnụ mmanụ odogwu Arinze Nwangwu n'iso na-akarịsịa ọ dị na nwata bụla eze n'ịbago mmanwụ eweluo n'arọ 1996 Arinze wee solu nwanne ya enaba obodo Lagos ebe ọ mụrụ ịzụ afịa ọ mụzi anya bụ afịa wee naba Warri Delta State ebe ọ n'obido nke ya ebe anwa ka ọ n'obido nke ya wee zụba Chukwu kele ụwa wee nyelu ya aka ọ nọzi na ya bụ Delta State wee fọmụọ the most successful business in the West Africa afọ ya bụ business wee bụrụ Light World and Industries Group eji building materials wee malụ ilu na the whole of Delta State Light World bụsị ọkasị akasị ife ọ bụ na gbasalụ building ya ka eji wee malụ Light World ndị ọma Arinze Nwangwu n'iso n'odogwu Light World bụkwa oil and gas major contractor with multinational federal government agents major player in electrification, road construction, hotels and estates, one of the biggest importers of generator, renewable agency, oke nwa n'iso na kalịsịa oke odogwu ego kwulu ego kọmpini kwulu kọmpini n'ọnya ka eji wee malụ odogwu ife ji fosi na nwata bụ ụlọ ọgaranya n'anya bụ na ịbatala ego wee na-enyelu ụmụ ogbenye aka ịma na every December ịbata bụ odogwu ọ na-eme mmemme a na-eke ego a na-eke moto a na-eke mechin a na-ekekwa barais ọkwa nnene the
iwe onye melu ka eji ama odogwu ọgaranya o si na nwata bụla ọgaranya bịa gbala oduma egwu gị ka anyị bụrụ dị ya ọgaranya Igbo ka nzute oyimo nenarị nze nwangwu ọgịlịga onye nnekwu ego n'ime esibe onye ego onye ego onye ego Arinze nwangwu anyị kelele Igbo ka kene n'onye ego Arinze nwangwu onye ọgịrịga ọwụwa onye ọgịrịga ọwụwa o si na nwata bụla ọgaranya ọgịrịga nwa ọgịrịga ọwụwa o si na nwata bụla ọgaranya Arinze nwangwu si mụ kene ezi nne ya onye bụ Mother General ezi nne nwanyị ọma ezi nne na ọya adịghị gị mma o mama ọ sị mụ kene ezi oliakụ ya behind every successful man Igbo there must be a woman ọkwa nnene nwoke na-akpata akụ akpata mana ọ bụ nwanyị na-eme ya ndozi ọ sị m kene ụmụaka ya ụmụaka Chukwu ji chọọ ya mma ogologo ndụ na-arụ isi ike ọ sịkwa m kene ezi nwanne ya enyikwa nwa na Ọkịja odogwu ọgaranya ngada Arinze si nkene gị n'egwu enyikwa nwa o oyi na enyikwa nwa nke mbụ na Ọkịja chọrọ ogidi enyi na ọya dịrị gị mma o ọ sị m kene nwanne ya nwanyị ya bụ senior sister ya ụmụnne ya ọ sị na ọ ga-adịla ụnụ na mma mgbe onye ji ekonye akwa narị na ya o si na nwata bụla ọgaranya si m kene His Royal Majesty the Obi of Ichida onye abụchara Ilozirus High Chief Kestin Kondi Chairman CEO Tantita Security Services Nigeria Limited Igwe Zu Dogwood Chari Million Ọya dịrị gị mma odogwu obodo ka ekene n'odogwu igwe ọha zulu n'enyi Ichida mmanwụ igwe gị chiri anyị gaba o igwe ibi na-emela anyị dị mma o si na nwata bụla ọgaranya si mụ kene High Chief Eri nwa merigwo ọnwa n'ala ife n'ala ife obichili ezigbo anụ nwa onye ụlọeke mmọnwụ Arinze nwangwu si mụ kene High Chief Emmanuel Enukola Ukpoma Bola Mosi Petro Furniture Nigeria Limited Petro Furniture oke nwa odogwu o si na nwata bụla ọgaranya si mụ kene High Chief Godfrey Pondi of Tantita Security Services Nigeria odogwu oke nwa na ọya dịrị gị mma ọgaranya ọ sị m bụla odu ma jebe n'ọfịa ka ndị eke n'ọfịa ya bụ odogwu na n'ọfịa o si na nwata bụla ọgaranya ọnya sị m okene gị odogwu ọfịa na n'ọfịa na iso na mmanwụ ọ sị m kene Chief Engineer Francis Iheme New Money akụchinyelu nwata 1 n'ihite nasa onye nnekwu ego na ọya dịrị gị mma odogwu ọ sị m kene Chief Sir John ihe ji ọfọ ọnwa na neni ọnwa na-etili ọla niile ọnwa ijisie ike bụ ibụlụ ọnwa oyoko
ọnwa nne ọ sị m kene gị n'egwu ọ sị m kene Chief Matthew Tolaya na Delta State odogwu dike sị m kene gị n'egwu ọ sị m kene Right Honorable Elder Cherif Oborowori, the Executive Governor of Delta State. His Excellency is well with you. The good you are doing in Delta State, Almighty God will reward you. Go ahead, we are with you. Otinanwatabulo Galanya is with you. All Igbos in Delta State, we are with you. Is well with you. Almighty God bless you. Amen. Odogwu si m kene Chief Winston Ifeanachọ egwu atụ ọzọ mụ kịta na kili ọsịsọ ọgwalu local government ya bụ airport manager Osubi airport na Warri Delta State odogwu ọzọ mụ kịta na kili odogwu ọnyacha Orize Nwangwu si nkene gị odogwu sikwa mụ kene Chief Nwabezume ọfịafụlụ ego n'Ọkịja Chalogidi oju na-eme ọgọ na nke ikpeazụ ha ọfịa n'ọgịga fụlụ ego odogwu Dr. Orize Nwangwu na anyị ga-anaba onye nnekwu ego ezo n'ọgọ omedada melu m nke m odogwu melu m nke m o kansụl obodo nwelụba ọṅụ Chukwu kelu ụwa kpuchite gị ma mgbe ị na-eje eje ma mgbe ị na-abata abata ojije na mbata gị ife dị mma ka ị ga-enwe ngọzi ya bụ ọfa anyị na-agọ n'isi ọgaranya ọchọkọ oge ma Orize Nwangwu sọ ọdachi ekwena ya ọfụlụ gị bebe akwa anya mmiri akọna ya n'anya nwanyị fụlụ gị na-amụ ugwu jijiji egwu ọ ga-agba ndị be mmụọ n'anya ka ọ na-amụ ọfọ okwu egwu si alụ nwa oyi okwu egwu si alụ suo ọfọ osi na nwata bụ ụlọ ọgaranya mele ọgọ gaba ike agwụna gị n'ime ọgọ chacha maka a na-eli ego ya bụ ego na-anọchi a na-eme ọgọ Chukwu kele ụwa na-eweta ọgọ maka ọnụme ọgọ ọnya ka si na ọdọ afọ ya ụna anụgo Igbo ka ike na oyibo ekwu nwere ibo na-eme onye a na-ebute ebute o nwere ibo na-emele obodo Orize Nwangwu Orize Nwangwu asị na Igbo dị atụtọ Igbo onye ọgịrịga ọwụwa ụka na-ekwume ka na-eme ezomọgọ a na-eli akụ na-abịa Orize Nwangwu ụmụ Igbo ka ake n'ọyị m ọma oji moto eme ọgọ oju na-eme ọgọ n'Ọkịja Chalogidi ọzọ onye a na-egbu egbu Dr. Orize Nwangwu osi na nwata bụlọ ọgaranya